Igbo ndị ọma na-ege ntị, anyị abịakwa ọzọ. Ife nji wee bịa ọzọ n'ụbọchị taata bụ maka tọpik nke a na-akpọ research question. Mbọsị gara aga anyị kọwalụ maka research question, kọwakwa maka research problem. Ụfọdụ na-akpọkwa ya problem statement. Mana taata anyị weelụ research question as a topic maka ndị na-aghọtasịrị ya ka ha nwee ike ijide aka n'ife omenu. Research question bụ question ejụrụ wee za. Question ejụrụ wee zakwa the question. Example: why are Nigerian graduates do not love to continue their studies to master's degree or further studies? Why? Why do they have that apathy to education? Why are some undergraduates drop out in the course of their studies? These are questions you ask in your research. Then you intend to answer them. Academic research is all about giving ideas on how to solve societal problems. So the research question is a question your research is seeking to answer. You ask the question, you pose the question, it is a problem. Then you now begin to look for items, materials, in order to do a thorough examination, research, in order to get to the answer. So much so that onye ọbụla gụlụ ife idelu or for the problem for na solve ya wee nwee ike ịma ma ya enyere ya aka iji wee gaba n'iru. It gives your thesis a blueprint which it needs to follow. Correct? It needs to be based on a research gap because there are problems here and there. Some people must have written the same thing, but they created a gap. You read it, you found the gap, and you filled it in your paper. Research question is essential. Maka na ajụjụ ahụ ejụrụ. Ọ bụ na ejụrụ ajụjụ ịtọ. Why are Nigerian graduates unemployable? Why are Nigerian graduates develop apathy to education? Why are Nigerian students, undergraduates, drop out? These are questions that you posed, and then you answered them. It gives you a narrowed down area of research. It will help you to know that your question, 3 questions, suggest 3 chapters. If you put introductory part, the first question will become chapter 2, the second question becomes chapter 3, fourth question becomes chapter 4, and then conclusion and recommendation. So you pose the question and you answer the question. So research question is the question you ask, ajụjụ ejụrụ, menyite gị, wee gabazịa, wee debe ife anwa ị na-ekwu maka ya, wee denye n'ụdị na-eyi aza ajụjụ anwa. Kedu ife kpatara ya? Maka na onye ọbụla gụrụ ya bụ ife ide ofu ka isi wee mee research, jụọ the question, mekwa research, zaa the question. Research ka ndị ọcha ji agakwanụ. Ọ bụ na ọ ya ama mma na anyị nwabụ ndị Igbo ghọtasịa ife ọ bụ, ọ ya enyere anyị aka ọfụma, ọ ya enyere ụmụ anyị aka ọfụma, nsogbu ụfọdụ ewee na-adị solved in our society. Ọ gụkwanụ ka ọra m n'ọnụ tata maka research question. Thank you very much.